Igbo ndị ọma njem ọnụ ekene m unu wee na-anabata unu n'ebe obi amụta Igbo ebe anyị na-akwalite omenala na asụsụ Igbo. Anyị na-adị amanyegasịkwa ọnụ n'ihe gbasara Igbo ndị anyị chefuru echefu wee na-akụghatakwa uche anyị n'ihe ndị anyị kwesịrị ike ịma anyị amalụ. Ya bụ ọ bụ tata bụ izi na-afụ m, ana m asị gị nnọọ wee na-asị gị agba mbọ ka ị na-esonye na nkụzi anyị na ị ga na-amụtagasị ihe dị iche iche. Ya bụ tata o nwere ntọntị ihe nji maka ya wee bịarụ maka ụmụada ndị Igbo na ọlụfa, mana mma nje gbawa ya m okwu ọtọ tata maka na o nwere ụzọ ihe na-abụ na ịtọ nche ịkpata oge aka wee bụ maka gịnị na ihe gbasara Fada Mbaka na Fada na Ebuka Obi. Ọfịọgo ihe ọ ya afịọ ọfịọgo ihe ọ ya afịọ etikwenụ m ọnụ na ya maka na ihe nwana gbasara ihe ụka anaghị m eti ibe ya ọnụ. Mụnwa na onye na-ejekwukwa ụka, ya bụ ihe ya gwara anyị don't touch my anointing, do my prophet no harm. Anyị adịghị decide ya maka na abịazie kịta ọ dịzie ka anointing na-ejizi aka ya wee tọọchị ya anointing, mana ebe ọ nọzi wee wute mbụ na ndị na-eje Zion ya bụ ịkpata aka saịdị ya asị gị don't touch my anointing, jizi aka ba wee na-ekwujozi Fada Mbaka na-asịzi na Fada Mbaka agbanyụla anointing ya agbanyụ mgbe ha na-akọju ya ka ọ na anointing Mbaka adịghịzi ka anyị maranụ wee mara ebe anyị ebido tọọchị gbakwazi, maka na anyị nọbụ na-agụ ka anyị ghara ị na-atọọchị anointing. Maka na the set of Christians anyị nwere kịta bụ the most funniest part of Christianity since ụka ji wee bido. Ihe anyị na-eme kịta bụ ọ dịzi funny, mana dịka nsi ikwu anaghị m etinye ọnụ saịdị ahụ. Onye kpara aka n'ọnụ ọ sị gị we move, ma ndị kwu ofu ebe onwe ndị na-emuvu nnọkwa n'ime na-emuvu ebe onwe ndị nọ n'ilo a na-adịghị emuvu chacha ha na-abịa abịa na Facebook a na-ede we move obenwe ebe ha na-emuvu. So mana nke ahụ bụ ugodi okwu gbasara mbọsị ọzọ. Ihe nji maka ya wee bịara bụ nwaanyị a unu na-afụ n'ilu akwụkwọ. Ịma na Mbaka kwuola ihe o kwuru asị na nwekwa onye ọ kpara afa. Ndị otu Ebuka Obi na-ama onye ọ na-agwa nke nwaanyị agbanikwa asị na ụmụ Ebuka Obi kwuru na onwekwa onye ọ kpara afa amazi mana asị na insider. Nwunye nwa ya a na-akpọ na nne ndị ewu amụnsu. Ebe a ka m chọrọ ikwu ihe m chọrọ ikwu. Ndị otu anyị enwezi nne na-achọ nne na-achọsi ya ike, na-achọ na otu esi ya vọpụtara anyị nne anyị ka ọ nọkwuola anyị ogbodo ofu ahọ ma ahọ na-abụ ka anyị na ya nọtụrụkwuo. Onye nwere nke enwewe na-akpị ya amụnsu. Arụma oge ị nọ nne gị n'afọ o wee gbuo gị 9 months, ọbara ya ka ị na-aṅụ. Mgbe ahụ ị na-ata nne gị amụnsu that time na-aṅụ ọbara ya. Mgbe anwa nne gị akpọkwa gị amụnsu, mana ọ gba mbọ na-aṅụ mkpụrụ ọgwụ ga-enyere gị aka, gba mbọ na-eli ọgwụ nna ojighị ego ma na-achọ ife ọ ga-awolie ka o wee nyere gị aka n'ime ebe a ka iwe na-atasị ya amụnsu ahụ ike. Ewetarịa amụnsu tarịa tasịcha ya amụnsu niile ahụ etarịa ọ mụọ gị wee lie ofu niile ahụ o liri wee mụọ gị ozuolu gị. Ịpụta nwakwụ ya ala ofu amụnsu a ka ị ga na-atakwa nne gị wee nwakwụ ya ala nwa ya ala ṅụcha anya ala. Nne gị akọmplenụ zụcha gị igbe ndị ụka gwazie gị na nne gị na-atazi gị amụnsu. Utoko ikwete nwanibe enu 4 months ịgbabe nne gị na fon alụmel. Nne m Chukwu edochie nwe ogo ya gbọsịsị nna nne na-ata m amụnsu ma nne nọrọ ya agbanụ m mbọje nwara onwe m blood tonic libe ihe akwụkwọ nri ka ọbara wee na-adị n'alụ ka ọ na-afụ ihe ọ ga na-amịrị enu maka na nke na onwe gị tara ya amụnsu. So ọ tawakwa gị ọ bụrụ ife ọjọọ. Otu ihe nọ na nne m mmadụ gba na nne m na-ata m amụnsu eje nwa blood tonic libe ife akwụkwọ nri ka ọ ya agwa abalị ka ọ fụ ihe ọ ga na-amịrị. Mana ebe okwu m na-agbado
ọkpagbu nwaanyị a na-agba n'elu akwụkwọ ụmụ ya na-eme ya ụmụada befa adịkwa ile. A big question to ndị Igbo in general. Gịnị mere ụmụada anyị? Kedu ihe mere na ụmụada anyị ka aka na ọ da adịzi ile? Gịnị mere? Owewu maka gịnị? Oke ilefere ife anya maka na ha nwazi power ha possess as ụmụada. Ọsọsọ ijelo ihe na onye ndị na-abịa enu nwaanyị ya ebi ụnụ ka ụnụ ma ụnụ echefugo ọrụ ụnụ everyday na na-eme ihe eji agba akwụkwọ agba nkwụ increase ụmụada hapụzi ihe bụ ọrụ ụnụ ya bụ ọrụ ụmụada maka na ọ bụrụ na ụmụada ndị be ndị a dị ile ụmụda ụmụanụ wee na-asọkwu ihe a na-asọkwu ụmụada ya ebu ụzọ sọmọn ọfa afụrụ onye ka ọ bụrụ fa ha na ụmụada kwụgharịcha ha na ụmụnna akwụgharịa ahụ acha a na-ekechi mmadụ n'ukwu ọbụla ụmụ my God mara ihe ma iji hapụ nne gị for 4 months nyeghị anya ekechi ego n'ukwu ọbụ ị nara anointing na ịnarabere n'ụlọ ụka ụmụada mechaa gị ife mgbe a gị ya afụ anointing don't touch my anointing mgbe a gị ya afụ ezigbo anointing na-eji m ohere a wee na-akụtụkwa onye ọbụla na-ege ihe agba onye Igbo ijee na mbụ ụnụ be gị biko mekwa ka ụmụada bụ ụnụ dị ile na ụmụada nwere mkpa ha dịrị ana Igbo. Achọghịzi m ikwu okwu ụmụnna maka na ọ bụrụ na ebe ụmụnna dịkwa ka ọ na-adị na oke ahụ ha adịbeghị ya oke ntaji anya adịbeghị ya na ele esi eme ya ka aka si eme ya ihe a na-eme na aka anyị na-eme mana ya dịrị ọgọdụ nyanwa ọfịa dịba ga-eme amara ya mana sọsọ ihe na-agwa ndị mmadụ bụ na ifuru ihe anyị na-etetọ na omenala Igbo ma ihe ndị a kwesịrị ike ị na-eme anya adị emegasị emezi ya ma ụta ma ifere ya adịrị nwa mkpi gbalụ nne ya ma ọ bụrụ na anyị akwụghọ mmiri a ka ọ dị n'obe ọkpa mmiri a ga-eli anyị maka anyị agaghị egwe egwu ya anyị ama ngwuru mmiri a na-agbagote ihe niile a ka ndị mgbe gboo ndị nna nna anyị fadowesịrị dobecha anya eji enyere ndụ aka ha mee ụmụada mee ụmụnna mee all these things onye ọbụla nwere ọrụ ya anyị bịazie tata gbagha ya azụ were gbara akwụ n'ụka jewarụ ụka ma anyị na-aka anyị amakwuo aka anyị nọ n'etiti na abụọ onye nke ịfụrụ ọ na-ekweghị sọnsọ na ana iche na onwe ihe ọma dee na ofe ga-asọ ka onye ụka si edobe ya nwe ya asọ ihe edobe ịgba mgba na-agbaje n'ụlọ ụka onweghị ihe ndụ onye otu Kristi na-ebinwu ekwugharị ọnụ ndị agwara sị gị na ndị the set of Christianity anyị nwere kịta bụ the most useless set of Christianity since eji wee bido ụka. Mmadụ ga-eyi asị ya na ife akwụkwọ nsọ kwuru owelu ọ na-ekwujọ akwụkwọ nsọ ya okwu nke Chukwu asị gị na enu na ya agabiga mana okwu nke Chukwu ama ngabiga mmadụ ekwujọ okwu nke Chukwu maka pastọ ya asị m ka maghara ikwute okwu a aka ka mkpabiri nya bab na-asụ onye ọkụ mana ọ bụrụ gị bụ onye na-ege m ntị tụsara m ife onyonyo a ka o rute ndị be nwaanyị ya ntị tinye na mụ Chukwu edochie nwoke ya bọsị na ajụba na ụmụada anọkwa befa ihe niile a ji emelụ sọsọ ebe nwere ike ikwu ma nwa ya na-emetụ ya ma nwa ya na-emetụ ya ma onye nke a na-eme ya ma onye nke a na-eme ya sọsọ ajụjụ m na-ajụ bụ ụmụada be ndị a kedu ife ha na-eme nwaanyị ya na-eme ihe esikwa be mmadụ sọsọ ya bụ ihe nchọ eju ya bụ ọ ga-ebe m ebe a tata chebiriwa m oge ọzọ maka ihe ndị nkụzi dị iche iche anyị na-enwe n'ebe ahụ bịa mmụta Igbo ka emesịa